Edugo Njinia Helen Ifeanyichukwu n'iyi ọlụ dịka Onyeisi Oche ọhụrụ nke otu jikọtara Umunwanyi na-alụ ọlụ injinia na Nigeria ngalaba nke Ọka. Ya bụ Onyeisi Oche ha nke atọ ka o si gbatakwuru ugbu a n'Ọka na mmemme adawedu ya n'iyi ọlụ ahụ nke isiokwu ya bụ ọlụ ndị injinia na ọlụ nchekwa n'obodo Nigeria iwebata nka na ụzụ ọdịnala na ọlụ a na-alụ. Amaka Chibụzọ Okoye ga-akọlụ gị akụkọ a ka o si wee dị. Njinia Ifeanyichukwu bụkwazi onye bụ onyeisi na Agricultural and Bioenvironmental Engineering Technology Federal Polytechnic Oko mgbe ọ na-agwazi ndị gbakọtara okwu ka onye National President nke ya bụ otu bụ Engineer Elizabeth Jumoke si na ya bụ otu bụ nke achịkọtara ọnụ iji wee kwụsị mkpapụ a na-akpapụ ụmụ nwanyị na ụfọdụ agụmagụ dị iche iche ma sịkwazịa na otu a bụ otu iji wee gwa ndị mmadụ na enwere ụmụ nwanyị ndị bụ engineers na mba ụwa niile. Mgbe ọ na-akụzi okwu ka onye State Commissioner of Police bụ Maazị Echeng onye anọchitere anya ya bụ onye Divisional Police Officer nke na-elekọta Central Police Station Ọka bụ Superintendent Lilia Venachooks kwupụtara si na ọlụ nchekwa bụ nke dịrị mmadụ niile ebe ha bụ ndị uwe ojii na-agba mbọ ka ahụ na ọnọdụ enweghị nchekwa bụ ihe akwụsịnatara ma yọzie ndị ahụ ka ha bụrụ ndị nke na-enye ha ozi dị iche iche iji wee chụ ndị na-ebute ọgbaghara na ime mpụ dị iche iche. Mgbe ọ na-ekwuzi okwu ka adọgosiri ya n'oche dịka onye chairman ka Engineer Ifeanyichukwu siri na isiokwu nke agbakwasịrị ụkwụ bụ nke dị mma n'ihi na ọ metụtara aka ka onye ọbụla gbasie mbọ ike ma ha bụ ndị engineers ma ndị uwe ojii na ụwa gba gburugburu iji wee hụ na enwere ọnọdụ nchekwa n'ime ime obodo ma sikwazịa na agụmagụ ha nke bụ engineer bụ nke gbasapụrụ aka wee nye n'ebe niile. Mgbe ọ na-ekwuzi okwu ka onyeisi oche nke na-apụ apụ bụ Engineer Nneka Ezani siri na ọnọdụ ya dịka onyeisi oche ndị otu ahụ na ya rụpụtara ihe a na-ahụ anya ma sịkwa na ọ gbara mbọ n'ịkwalite ebumnobi ya bụ otu ya na ihe ha dekwesịrị anya imepụta ma sịkwazịa na ha gara n'iru wee nye ọzụzụ wee nyegara ụmụ akwụkwọ dị iche iche n'ịkwalite ya bụ otu ka ọ wee bụrụ otu amara. N'ozi ekele ya ka onye isi oche Academic Staff Union of Polytechnics Federal Polytechnic Oko Mbusa Samuel Igbokwe kọpụtara obi ụtọ ya na mbuli elu nke buliri onye otu ha ma sịkwazịa na ha nwere nchekwube na ọ ga-ebunye otu anwa n'ogo dị elu enwekwazịa ihe ọma dị iche iche. Ndị otu a gara n'iru ma nyezie asambodo wee nyegasịa ndị na-agba mbọ ebe ọ gbadoro ụkwụ ime ihe engineering nyekwazikwa ndị ọzọ bụ ndị otu ahụ ndị chibugoro ha achị. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.